Asị mma ya ọgị. Anyị hapụ ihe niile mere eme ka ọ gafee. Ihe niile tara n'abalị ka ọ gwara anwụnta. The whole blame ewerele m ya ọmụnwa ka ọ sịra. Ka anyị continue. Ka anyị dejile maka ihe ụgwọ wee mebisia atụmatụ anyị na plan anyị. Ndo. Ịmacha sị na anyị kwesịrị na-arụkọ ọnụ. Ịmacha gị gba nwatakịrị ya ihe teghela belebele n'ihu gị ahụ niile emego otu naanị. Gị gba ya nkịtị ya na-aghọgbu gị ichefu ihe mena gị kpara ụta na-eji eme ihe. Anyway, ka aha agaala agbasa rejistreshọn o bidoro, so ele ihe o percentage ele ego wuke m jọsọ kpọọ ya aha ka m nwee ike mara m at least m buru ya n'obi. Esomọsụ mgbe rejistreshọn ebidoro Ọrụ a na-ebido ikwu elu ogo ole ị ga-enweta. eme ngwa emeghara ọdachi. Onwebeghị ọdachi nọ. Ego ole bụ ike onwe ga-asa ime ngwa emeghara ọdachi. Percentage a na-enye gị bụ ego anya. 10% ego gịnị? Ihe ụrụ gị ebe a bụ ezuge m ohi unu sicha m ga-abịa na azụ ebe a bịa kee ya ka ego unu na-eke ebe a ka ego unu na-eke ka ego unu na-eke ebe a nya unu bi unu si na bịara m ọrụ unu na-ezu ohi unu bịa na azụ ebe a unu ekee ya ọkụ ya na ihe mere tupu mbụọ ịtọ ala ahụ m onye zuru just tinye n'aka na abụ ụmụ chịpụta shia dị ego n'ime ego Baba biko gaga n'ọjị ịkpọsama mpata na ịkpọsama mpata n'ego onye gbọwa n'ọbọ ịgbara elu mgbe ji edu ya ụlọ ebu ya oshi ọhịa bara ime anyị nwere di ya ihe a kamgbe ihe na-eme ugbo maka sọ ọnwa ọgwụọla anyị satere gị aka gị si anyị site ga-eji ele nne gị ga-esi anyị tọkọrọrọ eji ele nne gị tọkọrọrọ mba ọsụkwụ ọmụ ka ị gwara Mba anyị gwaga ọsụkwụ anyị gwaga ọkpịrịkpọ dị pata na ejiri bịa anyị hụchagolo ya. So maka na anyị na-arụzi ọrụ n'okpuru gị ma ọ na anyị na-arụ ụgwọ ọrụ anyị ama nkụzi okwu gbasara ego anyị ime onye anyị wubi 5 ebe ịma biznes ndị ọzọ anyị nọ into so bikos na anyị na-arụ ụgwọ ọrụ anyị ama nwezi steeti anyị ama nwezi ego nke anyị ego ọla ụlọ akpọrọ aha ọwa ego gị iwu Bank of Cement of Nigeria maka mbiko si ebe ahụ ị ga-apụtawa patanụ gị efe ebugo ọgwụgwọ na ọtụnye ya nke mbefe ego ọnụ gwara m ya ọhụ ọ na-anụ ya adịghị ị na-eche weta ego salari agị manya nkịta ihe ọmụnwa ebe a niile inwe ya gị na-eme inwe eluigwe inwe chukwu iwu kraịst na mbikọ adị ka anyị nọrọ nye m ego arụcha na mse nye m ego arụsị mụnwa kwesịrị ịchụgwa nwoge onye amadụta onye anyị wụ ihe ahụ wee safe sakas anyị sakalụ nwa erukwara m arụsị gba ọtọ efe atụrụla ya arụsị agba ọtọ efe atụrụla ya Go your son. Go your son. Not the woman. Go your. Come. Then you are not going to slap. Stay your son. Come on, go. Come on. Come on. Ilé àbúkú mọ́ ní sí náà, ó tún di ọ̀sán. Batuana. Tukulana ọ̀sán. Tukulana. Pilot! Get us there! Imo na Maggi ka nna anụ ụlọ.
Imo. Onye bụ excellence. Nwunye gọvanọ. Ma onye bụ nwunye gọvanọ. Dị nọ nga. Oso unu akpọtakwala unu ebe a. Anyị na-aga gị na-acha anyị. Anyị wụla nebo wụrụkwa nebo na Lions Den. Maka unu si ebe ni gbagide gbabata ebe mgbabata. Unu nọdị ya mgbadidekwa gbadide nya ka ebulukwa mbufeta ma ebe ebulukwa unu bịa ọ dị n'elu. Ụmụ biko nụ. Thank you for the pilot, Oga. Thank you for the pilot for them. Oh! E nwere otu ụwa dị. Hai! Ụwa nwere otu ọ dị. Ụdara adarala nwa na-enwe nne enwe nna. Oh! Arụsị abụ ọtọ efe. Eji na-abọọla ya. Oh! Aji awa nọ n'ịta dị n'idu. Eji na-abọọla ya. Hey! Nwaanyị Anambra kwere kwutara mbara. ogologo kwado n'ụka ya na-achọ ịkọwara unu ebe a si ego niile a na-akwụ na pilot unu achọrọ ibute ya kịta na ka enye ọda ka a laịt unu small ya egbupụ mmadụ isi I hope to I'm up with me. Okay, I'm the one who up had I didn't get airport to the one with a bound I know the whole evening. I want to side to go. You had this for I am my papa. Oh, they let me learn. I am the mother get this school. I had that country. Yeah, what? You know, make life. Yeah, that much of my Instagram. I want to get taking my grandma pepper, still chilling in London, and then they had a space. So I had you. Oh, make life. I begin to go to so high. When come to that, come down here to when I put a bit of you. The local page from there 250 came and get 300. So I'm going to never have to find out who not over the Gabi. Never come on this year back. Maggi. What pokum na mo le ga cha honey. Iri honey na na kicho ha. Iri kwa na la yo. What pokum da. What pokum na. Ya buru. Ni wa 40 ira kwa. Eh. E buru na me onion. Be ma okum lo ne. E kwa ni ana mbupu gi isi. Odu. O ta kwa. Akwa yo mo. Mama le. So that by talk out there. Eh, banzo. Excellence. Abram excellence obuna. Biko abụrụ wafa nkịtị na m abụrụ ordinary person ka m bụ biko abụrụ onye bụ first lady mana dịgị just win election win 7 times ọ bụrụ m nwa unu ji aka unu asị nke unu na-emezi ka unu na-amara ebe anyị si wee pụta bido so onwere ihe unu bụ so yeli na won na me eli na eru yari nya ge won na ebu ma security na abata yeli na fake life moto ifu an na ebu yali moto abụkwa ha ya ka nha ya biko nwa ma ha ya biko gba ya lụnụ mo biko gba ya lụnụ na we relax aka ku mmadụ isi ebe ya wona mu na be na abokan ka na village abi buto abala